please. Okay. In case you may need the washroom, you use the one there, not the one at the back of the altar, please. If any person at any point will need the restroom, you go through the main door and go there. Never this place. No, he's not going anywhere. Obiama. Yeah, we are ready to. Ihe obi delebete nke ihe ya daha mma. Ọ na-ama. Yọpụta nke mara ebe ha mechie ka anyị fada. Ịta nke ya asịka ọbịakwuo ọbịakwuo. Hey, you can move, just move around. You can move around. This one you can just push it around. For collection, you can either use that or one here. If you are now away as you leave this way, you can use this one. To lift up the wall. Okay. This father is about ready. Let's stand up, please.
surrender to you, oh Lord, for all wonderful things you are doing in my life. I hope you Chineke onye nche anyị lee anya n'ihu Kristi gị, ọ bụrụgodị ibinyere gị so otu ụbọchị, ọ kara anyị mma karịa ibi puku afọ ebe ọzọ. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Ka amara nke Onyenwe anyị Yesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Chukwu Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, udo dịrị unu. N'ụbọchị taa anyị na-achụ àjà nke Sọnde nke ọgụ n'oge na-anyeghị n'emume n'afọ nke nzukọ. N'ụzọ pụrụ iche, anyị na-ekele Chineke maka nchekwa ya n'ebe anyị nọ n'otu n'otu, maka nchekwa ya n'ezinụlọ anyị, otu si na-echekwa anyị n'oge a ọrịa nọ na-agbasa, na-ayọ ka ọ gaa n'ihu na-echekwawa anyị site n'ụbọchị ruo n'ụbọchị. N'ụzọ pụrụ iche, anyị na-eso William Ibekwe na nwaanyị ya na-ekele Chineke ka ha na-ekele ya maka 13 kemgbe ha gbara akwụkwọ, maka amara Chineke n'isi ha, na-ayọ ka ọ gaa n'ihu na-enyekwa ha amara ha ga-eji na-ebi dịka di na nwunye, ma na-agọzikwa ezinụlọ ha. Anyị na-echetakwa mkpụrụ obi ndị nna pọgatori site na aja misa nke a na-achụ n'ụwa niile taa, ka Chukwu na-asacha ha, bịa nabata ha n'otito nke alaeze site na Kristi Onyenwe anyị. Ugbu a ka anyị tinye ndị na-akpa anyị n'otu n'otu. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka emume ihe omume ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Ekwupụta ngwa Chineke ji ike niile na ụlọ ụmụnne m na-emehiela m nke ukwuu na n'echiche na okwu na omume, na site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m nke kacha ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi dị n'ọhụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụlọ ụmụnne m, unu rịọbara m sepụrụwa Chukwu anyị arịrịọ ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, wee duru anyị na ndụ ebighị ebi. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere. Otito dịrị Chineke n'elu kacha elu, ụwa udo dịrị ndị mmadụ ndị nwere obiọma. Anyị aja gị mma, anyị agọzie gị, anyị esekpuore gị, anyị etoo gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Osebụrụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, dị nwanụ Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, dị nwanụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, gị onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Gị onye na-ekpochapụ njọ nke ụwa, nara arịrịọ anyị. Gị onye nọ n'aka nri Nna, mere anyị ebere. N'ihi na nsọ gị dị nsọ, sọ gị bụ dị nwanụ, sọ gị Jesu Kristi kachasị dị elu, gị na mmụọ nsọ na ebube Chukwu Nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, ị kwadoro ihe ọma anaghị ahụ anya maka ndị hụrụ gị n'anya. Biko hụnye mkpụrụ nke ịhụnanya gị n'ime obi anyị. Mee ka anyị hụ gị n'anya n'ihe niile, hụkwa gị n'anya karịchaa ihe niile, ka anyị wee bịa na aṅụrị nke kwadoro anyị
nke karịrị uche mmadụ nghọta site na dị mụ anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọkụkụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ihe onye nwe anyị kwuru, nwere ihe ọma, mgbe aka dị ọtọ, n'ihi na mgbapụta abịala nso. O ruole mgbe m ga-egosi ikpe nkwụmọtọ m. Ndị mba ọzọ ahụ rapara n'ahụ onye nwe anyị wee na-efe ya. Ndị hụrụ aha onye nwe anyị n'anya wee ghọọ nwaodibo ya. Ndị na-ewepụ aka imerụ ụbọchị izu ike, bịakwa desie aka ike n'ọgbụgba ndụ m. Ọ bụ ndị a ka m ga-akpọlite n'ugwu nsọ m, bịakwa mee ka ọṅụ ju ha obi n'ụlọ ekpere m. A ga-anabata àjà nsure ọkụ na àjà ọbụla ha chụrụ n'ebe nchụàjà m, n'ihi na a ga-akpọ ụlọ m ụlọ ekpere maka mmadụ niile. Okwu nke Osebụwa. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ka Chineke meere anyị ebere, gọzie anyị. Ya mere, n'ihu ya chakwasa anyị, ka e wee mata ụzọ gị n'ụwa, ka mba niile wee mara mgbapụta gị. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ka obodo niile wulite elu n'ọṅụ, bịakwa nwee obi aṅụrị, n'ihi na ị kwụbara aka ọtọ wee na-achị mba niile. Ọ bụ gị na-eduzi mba niile dị n'ụwa. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Chineke m, ka mmadụ niile too gị, ka mmadụ niile too gị. Ka Chineke gọzie anyị, ka akụkụ ụwa niile sọpụrụ ya. Ka mba niile too gị, o Chineke, ka mba niile too gị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Rom. Unu bụ ndị mba ọzọ ka m na-agwa okwu a. Ebe m onwe m bụ onye ozi nke ndị mba ọzọ, ana m eji ọrụ ije ozi ekenyere m na-akpa nganga, n'ihi na enwere m olileanya na ma eleghị anya apụrụ m isite n'ụzọ dị otu a ma so ekworo ụfọdụ ndị Juu, ka esite n'ekworo ha zọpụta ụfọdụ n'ime ha. N'ihi na ọ bụrụ na ọjụjụ ajụrụ ha mere ka Chineke n'ụwa dịkwa na mma ọzọ, mkpọbata ha ọ ga-adị aṅaa? Ọ ga-adị ka isi ndị nwụrụ anwụ enweta ndụ ọzọ.
amara Chineke nyere n'okwu ọ kpọrọ enweghị ike ịlaghachi azụ. Ya nye mmadụ onyinye ma ọ bụ họrọ mmadụ, ọ dịghị eme ya nchegha. Dịka unu onwe unu ndị mba ọzọ si gbanwoo, ghara ịbụzi ndị na-enupụrụ Chineke isi, bịakwa n'oge ugbu a bụrụ ndị na-eri uru amara n'ihi ịnụpụ isi ndị Juu. Emechaa otu ahụ kwa ka ndị a na-enupụ isi n'oge ugbu a sọsọ n'ihi amara emere unu ga-esi rite uru amara. Chineke tụrụ mmadụ dum mkpọrọ n'ime ekweghị ekwe ha ka o wee meere ha niile ebere. Okwu nke Osebụwa. Aleluya, aleluya. Hallelujah, hallelujah. Okwu Chineke ghọrọ mmadụ wee binyere anyị. O nyere ndị niile nabatara ya ike ịghọ ụmụ Chineke. Aleluya. Hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara mmụọ gị. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu hapụrụ Genezaret gaa n'ebe ọzọ dị obodo Taya na Saịdọn nso. N'ebe ahụ, otu nwaanyị onye Kena bi n'obodo ahụ bịakwutere Jesu rịọ ya sị, onye nwe m, nwa David, biko mere m ebere. Ada m nwaanyị nwere ajọ mmụọ n'ime ya nke na-esogbu ya oge niile. Ma Jesu egheghị nwaanyị ahụ ọnụ, ọ gbara ya nkịtị. Emesịa, ndị ụmụazụ ya bịakwutere ya rịọ ya sị ya, chụla nwaanyị a, lee ka o si na-esogharị anyị na-enye anyị nsogbu site n'arịrịọ ya. Jesu sịrị nwaanyị ahụ, ezitere m naanị inyere ndị Juu aka, ndị bụ akụrụ furu efu nke Izrel. Ma nwaanyị a bịara daa n'ụkwụ Jesu rịọ ya arịrịọ sị ya, onye nwe m, nyere m aka. Jesu zara ya, o zighị ezi na a ga-ewere nri ụmụntakịrị tụpụrụ nkịta. Nwaanyị ahụ zara ya sị, ọ bụ eziokwu onye nwe m, ma a na-enwekwa ka ụmụ nkịta nọ n'okpuru oche nri rie iriri nri nke na-esi n'elu oche nri ahụ daa n'ala. Jesu zara ya sị, nwaanyị, okwukwe gị dị ukwuu, laa, emerela gị ihe ị na-arịọ. N'otu oge ahụ, a gwọrọ ada ya. Oziọma nke onye nwe anyị. Otuto dịrị gị, Kristi. Otuto dịrị Yesu. N'ụbọchị taa, Chineke na-egosi anyị ihe ọgụgụ dị nke agụpụtara anyị na alaeze eluigwe ghere oghe maka mmadụ niile, ọ bụghị sọsọ maka ndị Juu. A sị ka mba niile too gị, ọ dịwanụ ka mba niile too gị. Ọ sịghị ka sọsọ ndị Juu too gị ma ọ ka ndị Afrịka too gị. Ọ sị ka mba niile too gị, ọ Chineke, ka mba niile too gị. Anaghị ga-ahụ ma ọ ya bụ isiokwu ihe niile a gụrụ anyị n'ụbọchị taa, na mba niile nke ụwa kwesịrị ito Chineke, na Chineke bụ nna nke mba niile, na amara Chineke o wetara ya maka mmadụ niile. The salvation that God has given is for everyone, every culture, every language, every color, and every disposition. Mgbe Yesu Kristi bịara n'elu ụwa, ọ bịaghị sọsọ maka ndị Juu, ọ bịara for everyone. N'ihe ọgụ nke mbụ a gụrụ anyị nụrụ gbasara ndị Israel. Ndị Israel si Babylon lọta after 70 years, and they saw that their city had been occupied by those they called Gentiles. Some of them could not tolerate that.
ya na-eche sị ka eke na ndị a ga-esi biri n'otu obodo, ka eke na ndị a ga-esi na-ekpekọrọ otu Chineke n'otu ụlọ nsọ. N'ihi na ụfọdụ n'ime ndị Jentaịl ndị a enwere mmasị n'ihe gbasara Chineke ndị Izrel, bido na-eso na-abịa ụka. Mana the prophet Isaiah, third Isaiah, was the one that God used to minister to them. Ya gwa ha sị, ụjọ atụla unu. Ọ bụrụ na ndị mba ndị ọzọ ndị a na-akpọ ndị ọgọ mmụọ, if these Gentiles can come and do the will of God, keeping the commandments of God, keeping his dictates, keeping the Sabbath, and offering their sacrifice in purity of heart, the Lord will accept them. Because that God is for all nations. So God was coming to correct this dangerous idea of the Jews, that God made two races in the world, the Jews and others. The Jews for the kingdom of heaven, and others for the hellfire at the end of time. When Jesus Christ came, at different times, he was correcting this. Ma n'nkụzi ya dị iche iche, ma ebe anyị na-anụ gbasara Jesus and the Samaritan woman, he was just trying to correct that very notion. Na ya bịara, ọ bụ sọsọ maka ndị Juu, kama maka mmadụ niile. Mmadụ niile nke ụwa ga-efe Chineke. Chineke bụ nna mmadụ niile. Chineke bụ nna nke obodo niile. And as a matter of fact, all religions in the world, ihe ọsọkwa ha na-efe, ha believe na enwere the supreme God, to whom they offer their sacrifices. Oh yeah, Mary, that everyone deserves our respect, and everyone deserves our honor. If everyone has to respect everyone, there will be no chaos in the world. If every nation respects every nation, there will be no matrimony anywhere. There will be no war. There will be no bombing. And if every religion accepts every religion as serving the living God, there will be nothing like terrorism against those we call unbelievers, infidels. There will be no feeling of superiority and inferiority, because we all are one in the sight of God. Oh, we are married. And even in Christianity, I know when I say, you know, we always hear this kind of expression. When I was a Catholic, I was a sinner. Now that I have left the Catholic Church, I'm growing in leaps and bounds. I remember when I was in Trinidad, I remember one day, in fact, I was going after 2 months. I arrived here. Magabu, Los Angeles Airport. I was to go through Dubai. This guy, he was from Uganda. Yeah, home in Roman color. Yeah, they asked, say hi. You seem to be a reverend. Yeah, yes, not just a reverend father. I said, okay. I'm also a pastor. See, I'm good. Pleased to meet you, brother. Yes, if I may ask, what is your idea of salvation? See, our salvation. That we are all fighting for our salvation. Amen? Amen. I said, no, I'm saved already. I said, you should already be in heaven. If you are saved already, you should already be in heaven. You have no business in this world. Yeah, they will come. This woman was saying, in fact, I don't know how you understand it. All I know is that Jesus has done it for me already. I said, so you can now live your life anyhow because you're giving your life to Jesus Christ. Because Jesus is a contractor. He just did the contract. You can do whatever you like. You see, what then is a sense of judgment. Getting married, just a reason to now apply. I'm actually 25. I was hungry, you gave me something to eat. I was thirsty, you gave me something to drink. And so on and so forth. I said, that means you have to do something to qualify. Come, you whom my Father has blessed. Come, take possession of the kingdom, prepared for you from the beginning of the world. Ndị nọ n'aka ebe ya gwa ha sị pụọ n'ebe a ụnụ ndị akpọrọ ọnụ
Get away from me, you accursed. See, abanye n'ọkụ mmụọ ebere nke a kwadoro ekwensu na ndị ozi ya site na mbido nke ụwa. Why? Because they didn't do these good things. See, how do you relate to that with this your notion of salvation? See, all the parables that Jesus Christ was giving in the Gospels, we are pointing to the fact that we have to work for our own salvation. The land workers used to get into my vineyard. At the end, they will be paid. You have to work for you to be paid. Or any parable Jesus Christ gave about the kingdom, they all point to the fact that you have to work out your salvation. And St. Paul said it so well. You must work out your salvation in fear and trembling. You see, what do you mean? Christ on the who through the two sides of his mouth. Agasani work for our salvation. If Jesus has done it, why should he be judging us at the end of time? So he couldn't understand or saying, all I know is that when I understand, in fact, there was a time I was like you. But when I understand where I am now, I say you are lost, man. You are lost. If this is what you understand by Christianity, then you don't know what you're saying. And from time to time, we hear people, even in this our culture here, who will be telling us, oh, I have a brother or a sister. She's a Christian. You don't have to say, you were a Muslim. Are you a Muslim? Where did Christianity begin? In the Catholic Church. Who gave the Bible to the world? The Catholic Church. Who brought this Christianity? The early Christians who were there, they were celebrating the Eucharist and the breaking of bread and breaking of the word. So these are some of the feelings that usually come. Feeling of superiority. When the Grenada, what of these things people always tell us? We are not equally yoked. I'm saying, how about you are not equally yoked? This is yes, I'm higher yoked than you. Amen? Amen. I'm higher yoked than you. Because you just kicked against the structure that was established by Jesus Christ. So you just lowered the standard and stayed there. I'm still where Jesus put me. These feelings, not every time. And this is what God is trying to correct today in the reading. Both in the first reading and in the second reading. Second reading, a continuation of what St. Paul started last Sunday. In Romans chapter 9, St. Paul was saying he regretted what had happened with his people. If it were possible for him to hand himself to be burnt in fire, he was ready to do that in order to save his own people. Why? They were the people who were given the commandments, the covenant. They had the patriarchs. They had the prophets. It was from them that the Savior of the world, Jesus Christ, God forever, came. But they did not use this opportunity. Paul has said, for his people to understand the dignity God gave them, he was willing to do that. Today, St. Paul shifted from his own people. He now faced those they call the Gentiles, the Romans. Or see that he had seen himself as called to minister to the Gentiles, just as others were called to minister to the Jews. That this was meant to arouse the jealousy of his fellow Jews, so that through this jealousy they have for the Romans, they will repent. That's the passion. They will repent, so that at the end, God will save everyone. That God imprisoned every man, that God imprisoned all men and women in disobedience in order to save everyone. In other words, for St. Paul, who was also talking from his own experience, because Paul was a persecutor before he became a Christian. We know what happened in Acts chapter 9 and chapter 10 when he was on the road to Damascus until he was baptized. And Jesus Christ said, for he is now a chosen instrument of mine to carry my name to the Gentiles, to governors and kings, for I must show him how much he must suffer for the sake of my name. This Paul, in all his letters, I see him going back to that conversion experience. All the letters he has written, they go back to that.
then connect him back to where he started. And Paul is saying that this salvation that Jesus Christ brought was not meant for the Jews alone, but also for the Romans and other parts of the world. Let all the nations praise you. Let all the nations praise you. And we see this again in the gospel today, a very powerful gospel given to us, showing us what should be our relationship with God and in prayer. The Canaanite woman could be considered a Gentile, and she heard that Jesus Christ was around the area. You we are in the region of Tyre and Sidon. Yaga, Bako Jesu, Biko, Dinwanu, Nwa David, Mere Mebere. At first, Christ behaved as if he didn't hear her. This woman continued, Biko, Nyeremaka, to the extent that the apostles themselves, send her home. She keeps asking after us. Christ now turned and said, I was only sent to the lost sheep of the house of Israel. This woman never gave up. She pressed on. She said, please help me. Christ said, also, it is not good to give the food meant for the children to the dogs in the house. Why, Lord, she humbled herself. That's a yes. But the dogs can also eat the scraps of food that fall from their master's table. This was a demonstration of faith, demonstration of humility. And that was why her prayer was answered. Christ has said, oh woman, great is your faith. Let what you have asked for be done for you. Amen? Amen. What do we learn from this gospel? First of all, the same thing is running. That even this Canaanite woman will qualify for God's favor. If the only also used to prison her here as a distraction, Christ saw her as someone who needed help. But you see that this woman represents everyone in need, even in the world today. Everyone with one problem or the other. What should be our attitude when we have problems is to come to Jesus in prayer. Amen? Amen. Most times we don't remember that. And another thing, Aboro, that there is power in intercessory prayer. There is power in intercessory prayer. It is true that we can pray for ourselves. But in this case, you see, the child that was tormented by the evil spirit was not there in person. It was the mother who came to Jesus to say, my daughter is tormented by a demon. She was praying for her. Intercessory prayer. Distance is never a barrier between God and our prayers. And there are so many of our brothers and sisters who are suffering today, not because there is no solution to their problems, but because we are not fulfilling our Christian duty towards them. The duty of bringing them to Jesus through our intercessions. That is why this gospel challenges us to pray for one another. For some time now, no matter the nature of it, nothing is too much for God to handle. We simply have to have the trust in God and bring it to Him. Most times, but we are going to the wrong persons. Another thing, but we don't pray sufficiently enough. Yes, by the way, if we're for 2 weeks, so maybe never any. But this is where God is testing your faith. It is true that in Matthew chapter 7, verse 7, ask and you shall receive, seek and you shall find, knock and the door shall be opened unto you. But it's not every time that you ask that God answers immediately. It's not every time you call, He answers right away. There are times God tries to know what kind of faith you have in Him. Don't worry. I'm going to encounter those we call vagrants. I'm not a prenatal.
Ndị a bịa na door gị, ha nwere ike bịa in the morning asking you for prayer. Gị megide ga hapụ ma nyara moto pụọ. Ịlọkwa 4 or 5 in the evening, they are still there. This is persistence. And gịnịgide anya, it will be too embarrassing to leave these people here for so long. You find something and give them. This is what Jesus is teaching us. That persistence is a necessity for the efficacy of our prayers. Persistence is a sign of faith. Because it's because you believe that it will delay, but you'll not deny me this. That's why you persist. So it's not like if for 1 year, and when they get them, I can make the woman, they will. St. Augustine was a stubborn fellow as a young man. But St. Monica continued to pray for 13 years, fasting and praying and shedding tears every day. In the Confessions of St. Augustine, also that his mother soaked the earth with her tears for him. It was so serious that St. Monica was going from parish to parish every day, sometimes coming to a particular parish 3 times a day. To the extent that at the point, all those priests started hiding each time they saw her, except one priest. That priest, Yahu, St. Monica, Yahu, Yacheria. And one day, I see a woman, a son of 13 years of tears will never be lost. Amen? Amen. And he was never lost to the glory of God. Amen. After 13 years, St. Augustine and Agafe, na cathedral where St. Ambrose was a bishop. I know everyone preached a chapter in 1 Corinthians, preaching about baptism. He was taken into the whole thing. Yes, sit at the back. Naked. God ministered to him through the word. At the end of the mass, he went to the bishop. He said, please, I want to be baptized. I want to be a Christian. That was the beginning of that journey that led to sainthood. But it took 13 years of prayers by St. Monica. So all this shows us that there is need for persistence in our prayers. When you pray for something, don't just stop. Don't give up. In Luke chapter 18, verse 1, we are told why we must always pray and not lose heart. Why we must always pray and not lose heart. You come in trust. And if before he delays, he's not going to deny it. Now, John chapter 11, I heard the raising of Lazarus. Oh, God, where I guess so praise me. The man you love is ill. You know what I have? This sickness is not going to lead to death, but to the greater glory of God. Before 3 days in Aga, I went on go. Christ agara there. Onye nwe anyị asị na ị nọ n'ebe a nwanne m nwoke agara. Ya sị, do you believe in me? I am the resurrection and the life. Anyone who believes in me will live again. Christ raised Lazarus back to life, showing us that even when he seems to be delaying, he is still on time. Amen? Amen. God has his own time. Most times in our church, at our own time. That's why Jesus Christ is saying, "Kemu chege nowa, dike semegene emeya neniwe." Oh, uche Chineke ga-eme. Uche Chineke ga-eme. Persistence in prayer. Prayer is push. Pray until something happens. Prayer is a sign of faith. And what is faith? Forwarding all issues to heaven. Forwarding all issues to heaven. That is faith. When you persist, you show that you trust the one from whom you are asking. You know what humility. You can push. I challenge you. I always believe it. You have to come to God in humility. Christ was only trying to see how strong the faith of this woman was. That was why but the woman persisted.
The woman said, these people are very alive. She continued. When Christ spoke, what did he say? I was only sent to the lost sheep of the house of Israel. You don't qualify. That's what it means. The woman didn't say, oh, if he says this, that means we have no hope. She continued. Persistence, faith. And then, it is not good to give the footmen for the children to the house dog. Why you said this is the right of marriage? Look at our mom house dog. Because I won't want you. But you know that kind of feeling. The woman humbled herself. Yes. But the house dogs can also eat the scraps of food that fall from their master's table. That's a demonstration of faith. That was what won her the favor. Christ said, "Oh woman, great is your faith. Let what you have prayed for be done for you." Amen? Ụmụnne na Kristi, Chukwu na-achọ ime ka anyị mara na nsogbu anyị niile na ya ga-egbogburu anyị ya. Na nsogbu anyị niile na ya ga-egbogburu anyị ya. Mana anyị ga-abịa n'ekpere ya yọọ ya. Chukwu not there, but he wants us to involve him in our problems. And the best way to involve him is through our prayers. And when we pray, let us pray in humility. And even when he doesn't answer right away, let us continue to persist. At the end, that's why we always say that God is always trustworthy in all situations. When delay, you are not persisting. When the time comes for him to fulfill that, he comes to give you your miracle, you are not there, it will bypass you. So in all situations, trust in God. Because no problem is greater than God who solves the problems. We pray today, as we embark on this week, God will help us understand who we are as the children of God. Especially at this time of coronavirus, that we may understand that God has no favorites. Everyone is a child of God. God treats us all alike. Anyị nwee okwukwe siri ike n'ebe Chukwu anyị nọ, bịa bute ya n'ekpere maka mkpa anyị dị iche iche, mkpa ụmụnne anyị na ndị enyi anyị, ka site n'okwukwe anyị nwere n'ebe ọ nọ, ka Chukwu mere anyị ebere site na Kristi Onyenwe anyị. Ka anyị bilie elu kwupụta okwukwe anyị. Ekwere m n'otu Chineke nna ji ike niile, onye mere eluigwe na ala, na ihe niile a pụrụ ịhụ anya na ndị a na-apụghị ịhụ anya. Ya mere Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna a mụrụ tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ amụ, emeghị eme. Ya na nna bụ otu ihe n'ọdịdị ebighị ebi ha jiri bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, akpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, nwụọ, elie ya. Ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo. Ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri Nna. Ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ, dị nwanụ na onye na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru n'ịtụkọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwere m na nzukọ dị otu, dị nsọ, bụrụ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu mmeri Chukwu maka mgbaghara njọ ga. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na afọ ụwa ga-abịanụ. Amen. Ụmụnne m na Kristi, Chukwu egosigo anyị n'ụbọchị taa na ya na-aza ekpere. Anyị were okwukwe dịka nwaanyị Kena bịakwute Chineke anyị, gwa ya mkpa anyị dịgasị iche iche,
na mkpa ụmụnne anyị na ndị enyi anyị. Ka anyị kpee ekpere maka nzukọ Grace gbakọrọ ụwa niile. Ka anyị kpee maka nna anyị dị nsọ bụ Francis, ndị bishọp na ndị ụkọchukwu niile. Ka Chineke mere ha amara nke ọnọdụ anọ n'ime ihe, nye ha ikikere iji na-eduzi nzukọ dị ka o siri chọọ. Anyị arịọ gị Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. ka anyị kpee ekpere maka anyị niile gbakọrọ ebe a, ihe niile dị iche iche anyị jiri bịa ebe a. Tupu onye ama onye dị ike niile were ịhụnanya ya zute anyị. Anyị arịọ gị onye nwe anyị Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. ka anyị kpee ekpere maka ndị nọ n'ahụhụ n'ụzọ dị iche iche. Ọrịa nọ n'etiti anyị ugbu a bụ coronavirus, ndị ọ na-arazi ahụ ihe ha na-eri, ndị na-enweghị ọrụ, ndị ọ fọrọ obere ka achụpụ ha ebe obibi ha. Ka Chineke site n'ịhụnanya na obiọma ya mere ha amara, gosi ha ụzọ nwere onwe. Anyị arịọ gị onye nwe anyị Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. ka anyị kpee ekpere maka ndị ọchịchị dị n'aka. Ka Chineke nye ha ntụziaka otu ha ga-eji nwee ike na-achịkọta ndị nke ya n'ịhụnanya na amara. Anyị arịọ gị onye nwe anyị Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. ka anyị kpee ekpere maka ndidi na amara. Ka anyị nwee ike iji umeala na amara were mkpa anyị bugara Chineke. Anyị arịọ gị onye nwe anyị Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. ka anyị kpee ekpere maka ndị rịọrọ n'ụzọ dị iche na Damasia, ndị na-eme ncheta alụmdi na nwunye ha Maazị Bekwe na nwunye afọ 33. Ka Chineke onye bidoro njikọ ha dịka di na nwunye duo ha ruo n'oge, jikwa amara ya tụkwasị ha aka ka ha na-eto n'egwu ịhụnanya na amara ya. Anyị arịọ gị onye nwe anyị Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. onye ọbụla tinyezie ihe ndị ọzọ dị ya n'obi o jiri bịa aja Jizọs. Maka ihe ndị a, anyị arịọ gị onye nwe anyị. Onye nwe anyị nụrụ arịrịọ anyị. Chineke nna chi ike niile, anyị bụ ụmụ gị na-ekele gị maka ịkpọkọta anyị n'ihu gị n'ụbọchị taa. Ị sịrị anyị n'ebe ọbụla mmadụ abụọ maọbụ karịa gbakọrọ n'aha gị dị n'ebe ahụ n'etiti ha. Anyị na-ekele gị maka ịmanyere anyị ebe a n'ihi na anyị gbakọrọ n'aha gị. Anyị na-ekele gị maka okwukwe nke na-eme ka o sie ike n'ime anyị oge ọbụla anyị nụrụ okwu ị gwara anyị. Anyị na-asị gị ka ị nyere anyị aka ka anyị na-eji ndụ nsogbu na-abịara anyị. Ekwekwala ka nsogbu ndị a mee ka anyị ghara icheta onye anyị bụ na anyị bụ ụmụ nke Chineke. Ekwela ka nsogbu anyị na-enwe n'ụwa mee ka anyị chefuo na ị nọ ebe ahụ inyere anyị aka ụbọchị niile. Kama amara gị na-edu anyị n'ọnọdụ ndị a niile, na site n'ekpere na ndidi anyị enwe ike gachaa ihe ndị ahụ niile, bịakwa nwee ihe ga-eme ka anyị na-eto aha nsọ gị site na Kristi onye nwe anyị.
Rịọwanụ ụmụnne m ka mụ na unu na-atụ bụrụ nke ga-amasị Chineke nna ji ike niile ịnara nụ. Onye nwe anyị, biko nara àjà anyị na-ehunyere gị dịka onyinye anyị ji agbanweta onyinye nke ka mma site n'ihunyere gị onyinye nke a ị nyere anyị. Mee ka anyị nata onyinye nke bụ gị onwe gị. Anyị na-arịọ ihe ndị a n'aha Jesu Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu ka anyị nye n'ụdị mmanụ tupu anyị ekele. O kwesịrị ezi, bụrụkwa ihe ziri ezi, ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Ndị nwenụ o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị, onye sitere n'ihe omimi nke ngafere rụọ ọrụ a dị ịtụnanya, ka e wee si na njọ na agbụ nke ọnwụ kpọpụta anyị, bịa kpọbata anyị n'otito nke mere eji akpọ ugbu a agbụrụ aghọtara aghọta, ndị ụkọchukwu nọ n'ọkwa eze, mba dị nsọ ndị agbatara gị, ka anyị bụ ndị isi n'ọchịchịrị gbabata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ebe niile. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma, ha na ugwu eze na ike ọchịchị na igwe ndị agha niile nke eluigwe, na-ekwukwa otito gị akwụsịghị akwụsị, na-asị: nsọ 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 bụsabụwa Chineke nke igwe, eluigwe na ụwa gị Hosana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hosana n'elu kasị elu. Ịdị nsọ ezie dị mmanụ bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ gị nye ndị a nsọ site n'ikwukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ, were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu.
Otu akwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyefe ekele bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọbara ndụ ọhụrụ dị edebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi merime mmadụ ka e wee gbaghara njọ ga, na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe, anyị na-ekwusa ọnwụ gị, na-ekwupụta mbilite n'ọnwụ gị ka ọ dị nwanụ wee ruo mgbe ị ga-abịa. Dị nwanụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ewunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri kwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ, cheta nzukọ gị ga-agbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya, ya na popu anyị bụ Francis na bishọp anyị bụ Gerald na osoyachi bụ Alberto na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnna anyị ndị dị nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ịhụ gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl gị dị ngọzi, na ndị nsọ niile, ndị mere uche gị kemgbe ụwa ta ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa ka ụwa niile. Ebe nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ nkam obi fee. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị, anyị na-arịọ osebụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile anyị were gbalahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka ndị achị nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị ụmụazụ gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke nka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anyị n'okwe nke nzukọ gị, nye gị udo na ịdịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osebụwa dịrịnụ mgbe niile. Atụrụ nke Chukwu, onye na-ekpechapụ ndụ mbụ. Atụrụ nke Chukwu, onye na-ekpechapụ ndụ mbụ.
Lenụ nwa atụrụ nke Chukwu, lenụ Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ahụ Kristi. Amen.
Ka anyị rịọ arịrịọ onye nwe anyị site n'ihe ọgbụgba ndụ nke a imeela ka anyị keta oke n'ime Kristi. Anyị ji umeala rịọ obiọma gị ka ime ka anyị site n'iyi ya n'elu ụwa bịa keta oke ndụ ya n'eluigwe ebe ọ dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Anyị nọdụ n'ala. Ọtụtụ dịrịnụ Jesu. Nke a bụ amamakwa nke izu a. Catechism, religious education, ebidogo ya. Kaba na-ahụ jee na webụsaịtị nke ụlọ ụka seaccontario.org ma ọ bụ ịkpọọ Religious Education Office. Ya wee nye gị gwa gị otu esi wee denyegasị afa na otu religious education nke ahụ anyị esi wee gaa. Otuto dịrịnụ Jesu. Otuto dịrị Yesu. Na mbụ ama ekele unu niile ndị gbalịrị bịakwa masị ya. Dịka m si kwuo n'oge ikpeazụ anyị nwere Igbo mas. O nwere oge ọ gara dịka ụjọ na-atụzi anyị ma kọmuniti ma ọ ga-enwekwa isi again. Chukwu eme ebere anyị azawa pope. Ọ ọrụ dịrị anyị ịgwa ndị ọzọ na Igbo mas na-adị mgbe o kwesịrị ịdị. E nwere effort emekiri ichange the time. I refuse. Asị ka epushuo ya ebe 12 or 6:30 ma bansị nida 3 o'clock amara anyị ahụ na imecha anyị alawa gaa n'ihe ndị anyị ga-eme n'ụlọ anyị dịgasị iche iche. Because ebido 6, that means anyị ga-emecha ebe 8 or so. And then during the last Igbo Mass, agụpụtakwara m
two letters. One on the Bishop Barnes, making during the COVID. Okay, from I to Serega Bishop dinner. Okay, to Serega Bishop dinner. Marakobi de me Owenkagara. That's just one of the ways the diocese is here when they go to the run diocese here. Yan just on here like DDF. When I hold COVID and many India need when we see. So the diocese was also asking for help here and there. The executive board of the Igbo community decided here. You were part of the Igbo Bishop's dinner. I was to show you that I didn't use the money myself. You see, and I'm just waiting for a letter from the office, I said from the treasury, CIS. I said that is also to tell you that I tendered it. So all that letter can be here. Also can go here. So this is August 4th, 2020. Father Chile M. Chileke, and so on and so forth. Dear Father Chileke, Bishop Barnes has directed the check that you sent to the Diocese of San Bernardino to my attention in order to properly deposit, record, and acknowledge its receipt. This is to acknowledge receipt of check number 7881 dated May 22, 2020 for $2,000 as a donation to the Diocese of San Bernardino during this pandemic crisis. Your letter of support from the Catholic Igbo community of St. Elizabeth and Sidon, dated July 9, 2020, has asked that these funds be used to defray the expenses of the diocese. Please be assured that we will use these funds as you have requested. Bishop Barnes sincerely appreciates your prayers and support in this time of need. May the Lord bless you and your community. So Makandina Maho here during the last Igbo Mass. Come on the internet. One day check in. So this was the letter of acknowledgement that the bishop sent. Dear Father Chidi, please accept my most humble gratitude for the generous gift of our Catholic Igbo community to the diocese in this difficult time. Please extend my appreciation to the people and assure them of my prayers. It is a time of sacrifice, and I know this gift to the diocese comes with the sacrifice of the people. May God reward their generosity and bless them with His love. I also appreciate your good wishes on the occasion of my birthday and anniversary of ordination. I am indebted to you for your remembrance in prayer as I transition into retirement. Blessings in the Lord Jesus. Sincerely in Christ. Gerald Barnes, Bishop of San Bernardino. So that was the letter of acknowledgement, Bishop Osenderani. Then there is a letter that the bishop has sent to all the parishes today. By the bishops, Bishops Gerald and Rojas. Dear brothers and sisters, joyful day of the Lord. During this ordinary time, we invoke the Holy Spirit that He may help us to remain hopeful and perseverant in our faith amid the pandemic and the recent events around racism in our nation. We are with you and we are aware of your suffering. We know the difficulties you are going through. We feel them and we have kept you in our prayers. In union with our brother bishops, we reaffirm that human life is a precious gift from God, that each individual who receives it has responsibilities to God, to themselves and to others. That society, through its laws and social institutions, should protect and care for human life in each stage of its existence. We want to express our concern for the Hispanic community
because it has been affected by the pandemic in a disproportionate manner. According to the most recent statistics, 54.8% of those infected by COVID-19 in California are Latinos, who in many cases are working in essential jobs. At a national level, the African American community is the most affected. We know that the pandemic is very serious in many of your countries of origin and that you are very concerned for your families in those countries. The pandemic continues to claim many lives, and the number of infections is growing at an alarming rate. It is urgent that we follow all necessary measures to protect ourselves and those around us. We need to seek immediate medical help in case we are affected by COVID-19. We must seriously practice the recommended actions. As difficult as it is, please avoid family gatherings and unnecessary outings, in addition to using masks and keeping our distance. We need to take care of ourselves and others by following the CDC directives and by acting in a responsible manner towards the solution of this crisis. Unfortunately, the effects of the pandemic and the culture of racism continue to affect the poorest, most especially people of color. Let us remember that in our Christian tradition, aid to the sick has been heroic, especially in times of pandemics. This practice must continue. We must characterize ourselves by the practice of love of God, neighbor, and oneself. As we care for our health and that of our brothers and sisters, we are united in doing the loving will of God, who desires our well-being. Each day we pray to the Lord that He be with you all, your families and communities. Our faith assures us that God's loving will for us will prevail. We entrust our health workers and essential personnel to Our Lady of Guadalupe. We pray for the eternal rest of our deceased, that God's perpetual light may shine upon each one of them. We send our blessing and entrust ourselves to your prayers. In Christ's love, Gerald R. Barnes, Bishop of San Bernardino, Most Reverend Alberto Rojas, Adjunct Bishop of San Bernardino. So that's a letter from our bishops. And I'm going to answer all our Mataranya and Gisike. Ekwensu gikwe Yesu. So when you all are there, I think we can cut down this in the spread as we should. Onye nwanyị nọnyere unu, ka Chukwu pụrụ ime ihe niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị lawa n'udo n'ịhụnanya Kristi, Maasị akwụsịgo. Bịa ụmụaka, enwere m soda in the fridge. Ama m ọ ga-ezu unu. I'll bring up everything I have.